Ndị Igbo be anyị na-ekwu sị na akwụna ga-emecha bee akwa n'ụna nka. Akwụna ga-emecha bee akwa n'ụna nka. Na mmiri dọọ n'eju dọọ nụa nkịta. Ọ bụrụ maka gịnị? Ọ bụrụ na ị nara ike, gwa ụmụ gị na ị nara ike. Unu nee anya ife na-eme n'ọtụtụ ezinụlọ, unu afụ na ụmụazị amụta n'ezinụlọ na-ata afụfụ ife ha amarọ. Ọ bụ as a result of ajọ ndụ nne na nna biri oge ha dị n'itorobịa, ka e wee megide nwa mmadụ, ka e wee mekpọọ nwa mmadụ, ka e wee nara ike, ka e wee kwuo makwa ndị anyị bụ, ka e wee buru odegwu agbacha ọsọ agụa maịlị. Unu n'anya, ọ bụrụ ka ndị ka ndị mmụọ mmadụ ọbụla, chi ọbụla foro efu, ma na ahụ mmadụ na-agbada. O nwere oge iji abịa ikekedo ikekedo ike kerue ịma nke ike forever, maka na ijere ama mgba na ọgbọ forever. Ọnya ka m na-ekwu, ọ bụrụ na i so na ndị na-abụ izu imegide nwa mmadụ, iwepụ ndụ mmadụ, biko nwanne m, kwụsị ya. Ọ bụrụ na ikechiri ndị mmadụ n'ụdị abụ n'ụdị ka fa aghara ịka gị n'ụwa, mata amata na ọ naghị adịgido. N'anya ụmụ niile ị mụrụ ndị na-akpa ụdị ike dị otu a, o nweghị nke na-abụ mmadụ, o nweghị nke na-aba uru. Ife m na-agwa gị, were anya negharịa agbata obi gị niile, negharịa obodo gị, ị ga-afụ ndị nara ike, ị ga-afụ ndị tiri aka n'ike ọjọọ niile. Chekigodi ka ngwurufe na-adị. Chineke m, ọ dịkwa egwu, maka na ife m na-ekwu, ife na-eme, ife na-eme. Ọ bụrụ na ị nara ike, ekwukwa nya, gwa ụmụ gị na ị nara ike, maka ntị m anụjuene. Ọ bụrụ ife niile ka m na-abịa akpa afa, mana atụala ọmalụ ọmalụ, atụkwala ofekene ọsọba isi n'ọfịa. Ọ gwụsịkwa ka ọha n'onu tụpụrụ nkịta ọkpụkpụ, hapụziela na ọgụ ndị mmụọ. Mbọsị ị ga-akpụ isi ga-akpụdo na n'afụ ọnụ. Ụmụnne m, aka mbụ onye nke gị bụ Maazị UC. Ndewonu.